Adukule Adukwu akwa gị mere ụmụ mmadụ ha na-eti manne ha manna ha momo ha n'ikwu ha Adukwu ndị Igbo nwata musara musa ọma ha asụ bekee ọ na-eme ihe ọchị Adukwu ndị Igbo nwata musara musa ọma ha asụ bekee ọ na-eme ihe ọchị Ada Igbo niile ọmarịcha nwa nwa ma mukwu Adukwu nsogbu nwata na-enye nsogbu Adukwu. Few moments later. You've just been driving since without even asking me where I'm going to. Adukule Adukwu akwa gị mere ụmụ mmadụ ha na-eti manne ha manna ha momo ha Adukwu ndị Igbo nwata musara musa ọma ha asụ bekee ọ na-eme ihe ọchị Adukwu ndị Igbo nwata musara musa ọma ha asụ bekee onye yiri m onye yi fọdụ m See, walk out. Sit down. Sit. See, I know they play, I know they smile for face. Now stop talking. Who is in charge of your father's money? What money? You think I'm joking? You think I'm joking? What? Aduku? Come on, show. Oh, I'm Aduku be this. Omuku granddaughter. Hey. What's now my dollars with this now? This is not what I'm talking about. Yeah, come. What? Why do you look so much like me? Oh my God! No, this is crazy! No. You're just a dirtier version of me. Please! Untie me! Hey, what a rock. Yeah, it was a dream. So, Papa Felicien did not throw me into the bush. Hey, thank God. What happened? Is it not to sing that I sing? You are singing because I'm carrying your bag, right? That's why you're singing. Hey! Adukule Adukwu akwa gị mere ụmụ mmadụ ha na-eti Just like and share and comment, and also comment so we can know what you think, your opinion, and how you want us to Adukwu ndị Igbo nwata musara musa ọma ha asụ bekee Please subscribe.